Igbo bụ Igbo, ekele m unu, ntị adịkwa. So esi mbụ ekwuru m okwu gbasara ihe nwata gụchara secondary school. Even ndị nọ na secondary school kwesịrị ịdị na-amụ all these things. So ekwuchara m ihe okwu ndị a kwuo ụzọ ihe atọ mmadụ nwere ike ileba anya na ọgụcha secondary school. Na nwere ike ịga mahadum, nwere ike jee mụọ afịa, ma ọ nwere ike jee mụọ aka ọrụ. Ịga mahadum mara ezigbo mma, ọ mara mma nke ukwuu, mana o mere ihe dị mkpa na nwata na-aga mahadum. You see, ọtụtụ ụmụaka na-eme ha gaa mahadum, ọtụtụ n'ime ha adịghị aghọta ihe ha kwuru bịa. Ụfọdụ n'ime ha mara na 4 years or 6 years ahụ ha ga-spend na school n'otu obere oge, ha anaghị etinye uchu na ihe ha na-eme atọ. Ụfọdụ ụmụ nwoke na ụfọdụ ụmụ nwanyị na-abanye otu nzuzo, na-ebigheri agwa, na-ebi ndụ n'ezighị ezi. Ị ga-afụ onye ga-spend that 4 years na mahadum. Ịjụọ ya asambodo ji wee pụta, ọ gaghị akọwapụtara gị ọfụma. Ịjụọ ya kedu ihe ọgụ pụtara, ọ gaghị akọwapụ ya ọfụma. That is why iji afụ a lot of people asị gị na unemployable graduate. Ọ dị, ịgwa gị nke wee eziokwu, ọ dị, mana o mere ihe dị mkpa. O mere ụfọdụ courses a na-eme na mahadum gị nwa na-eme ya kwesịrị ịma that ifuru ihe ị na-agụ. Achọghị m ka mkpọwa afịa, maka mkpọwa aha ọ dịzie ka gasị o mere ndị m na-eleda anya. O mere ụfọdụ courses ị ga na-eme na mahadum, ị ga-ama that ihe ị na-agụ ọrụ adịkawa, andịle anya ọrụ adịrọ. So ọ ga-aka mma ọ bụrụ na ị na-agụ those courses gradia self-employing. Only na good those courses gradia self-employing. What I mean by self-employing, ihe ịgụcha na school nwere ike just ji aka gị bido. Ya bụ self-employing ihe m na-akọwa. Only na agụ some of those courses, ọ ga-akara gị mma n'ibidoro mgbe ahụ ị nọ na mahadum bido nwa aka ọrụ. Aka ọrụ ahụ ị ga-amụ mgbe ị nọ na mahadum ga-enyere gị aka. Ọ bụrụ na ị mụchaa anya mgbe ị ka nọ na mahadum, ọ ga-enyere gị aka ị na-akpa nri. Mgbe m nọ na mahadum, o mere one of my classmates bidoro ịmụ ịkwa akwa. Ọ na-akwa akwa ya banye school. Before ya na-agụchala onye ọ ghọla big boy. I envy him that time. Ọ ghọla big boy. So ịmụ aka ọrụ dị ezigbote mkpa. Ma ị mụrụ ya mgbe ị nọ school, ọ ịgụcha nnọọ those courses graduate self-employed, ịpụta ha n'ozugbo, buru akpa gị, buru ngwongwo gị, gbapụ ọsọ jee chọọ ofu aka ọrụ ị ga-amụ. A lot of aka ọrụ nwere ike inye mmadụ. O nwere ike m posturu yesterday, ifuru that little girl, ifuru ife ọ na-arụ, ọ na-arụ akpụkwụ n'akpa. So many of the people jere mahadum jee go some of these courses graduate self-employed. Ị nwere ike itinye obi gị ebe ahụ, ịmụta ya, iwerezi akọ na uche ahụ iji wee gụọ mahadum, wee propagate ya aga ofuma. Ịgwa gị nke eziokwu, o mere ndị bịara mahadum na ha ghọtadị ihe ha kwuru bịa, ha amadị ihe ha kwuru bịa, because ha na-ajọzi na-ebegheri agwa. Eme n'ihere n'ịgụchara mahadum jee bido ịmụ aka ọrụ. Ịga n'ijere mụọ etu esi arụ akpụkwụ, ma ọ n'ijere mụọ etu esi akpụ isi, ma ọ n'ijere mụọ etu esi akpụ isi akpụ, ma ọ n'ijere mụọ etu esi eme POP. A lot of things. Eme n'ihere n'ijere mụọ ya, because ihe ahụ ga-emecha nye gị nri. You can propagate the social media. Pụtara onye ọbụla na-post ihe ọ na-arụ na social media. Anyị nwere ike isi ebe ahụ na nwetasa ndị ga-azụ gị afịa. So ịrụgodị na ịgụcha mahadum, go some of these courses graduate self-employed, jiri ozugbo even mgbe ahụ ị na-esi na efe ala nna, ijiri mgbe ahụ ozugbo letige isi. Ịrụzi fọnichọ wuzi nnukwu ọrụ now. Ndị mmadụ na-akpọ ya nwa kapịnta. Ị hụrụ ịrụ fọnichọ, ihe a na-akpọ kapịntrị, ọ wụ nnukwu ọrụ. Ị bụrụkwana onye gara mahadum, o mere ihe dị ezigbote mkpa m chọpụtara. Gbaa mbọ niile ledoro anya na ihe ị na-agụ ka ị mara ihe ị na-agụpụta, maka asambodo ọrụ adịrọ. Ma ya wuruzie ebe a ga-ewezi ndị jere go attended university, third class na attended. Yọtara. So gbaa mbọ ka ị mara ife ị na-agụ. Mana ifuru gị bụ onye nọ na mahadum na ị na-arụ ọrụ na mahadum, ị na-agba mbọ na-enwecha etu ị ga-esi wee jee mụọ ofu ọrụ. Ịmụta ofu ọrụ aka wee adịa ya na akwụkwọ ahụ ị gụrụ. Ịgwa gị nke wezụkụ, agụụ enwe ike igbu gị, agụụ enwe ike ime gị anything.
etu kọntrị a si wee dị now agaghị ga-eme gị anything. So asị m ka m kọrọ m nke next video m ga-eme ama akọkwani gbasara business, some limitations nọsịkwa na those business. ama emechakwukwa gbasara aka ọrụ na ihe ndị ọzọ. ntị ọ dịkwa, ị nwere ike tụsaa meseji a, o mere onye ọ ga-abara uru, just share ya, o mere onye ọ ga-abara uru. Daalụ.